Isiokwu m n'ụbọchị nke taa bụ na onye nwe nwaanyị nwe nwa. Okwu a siri ike. Anyị ga-atọwa ya ka ngwugwu ụgba, mana anyị ga-ebu ụzọ fụtụkwu ya aka. Ndị Igbo si na onye nwe nwaanyị na onye nwa nwe nwa. Okwu a megidere okwu bekee a na-akpọ DNA. Ndị Igbo anaghị ajụ onye tụrụ ime, ihe ha na-ajụ onye nwe nwaanyị. Okwu a megidekwere okwu bekee a na-akpọkwa bastard. Okwu a ọ dị ọkpụrụkpụ, onye nwe nwaanyị na onye nwa nwe nwa. Otu ịlụ ụwa si megide akụkọ eluigwe, otu okwu a si megide DNA. Ndị Igbo ememechere ndị Igbo ihe ka anyị tọọ ya. Ndị nna anyị ememechelere ndị Igbo ihe. Ebe Igbo rutere anyị nwa n'aka, anyị kwesịrị anyị pụta anyị erirewe ụwa ọma maka ndị nna anyị emechela ihe niile. Nwa bekee ya ba amanye anyị aka. Ma slavery, ma religion, ihe ndị ahụ ha wa African history. Slavery is not African history, rather slavery interrupted African history. Ka anyị tọọ ya. Onye nwe nwaanyị, mgbe gboo nwaanyị na-aga kama ezinụlọ ga-echi were ego ya lụta nwaanyị. Ụmụ okorobịa dị mma na-abịa ka ezinụlọ hapụ iche, mana nwaanyị pụta ugbu a n'ala Igbo chọọchị ịlụ nwaanyị ndị ndị ọcha amanyela anyị aka. Ihe o ji dị mkpa na nwoke ga-alụ nwaanyị tupu ha ebiri n'ụlọ ọwụ omenala, ntọala, ọdịnala anyị apụta. Ọ na-ewute m dịka onye Igbo na kwa afọ la child education gara aka alụlụwo di na nwaanyị. Anaghị ama mgbe eji lụọ, ọ ga-ahụ mgbe a mụrụ. Aha m bụ Mkpachukwu Ojagbo, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye olu okoro nke dị na Ọmahịa n'ime obodo nke Chineke. Ekelere m Igbo, ekelekwere m Igbo bụ Igbo, ekelere m ndị nze m ọzọ, ekelere m ndị chiri echiri ala Igbo, ma ndị dibịa na-agba aja, ma ndị na-agba afa, ma ndị mgbọrọgwụ ma mkpa akwụkwọ. Ojiọfọ ihe onye chiri ya zere. Onye nwe nwaanyị na ọ bụ ya nwe nwa ka m agbago oge ọla atọ. Ị ga-eji ntị onye Igbo wepụrụ obi onye Igbo soro m. Igbo ka m na-asụ. Ihe m ji na-asụ Igbo wụla izu ka mma na nne eji na ga-eshiri ụlọ mara mma pụọla ama. Ma ọ bụghị ma ndị Igbo ọ laghachiri otu a Chukwu si kee ha, ala Igbo agaghị adị mma. Ndị Igbo unu ga-akwụsịrịrị ịchọ Chineke, mata Chineke la Chineke dị n'omenala Igbo. Ojiọfọ kelere Igbo, olu okoro n'ozuzu Igbo.